Igbo be anyị ekene m unu. Nke a bụ maka ọrụ na mba ofesi. Anyị agalugo n'isi, anyị agago ebe ya bụ ọrụ bụ ọsụrụ wee jụọ ese, maka na ọ bụ na mba United Kingdom ka anyị si ewetara unu ozi ọma. A sị ihe onye ma ya kwuo ya, nke onye ma nke onye amarọ ya rapụ ikwue. Ihe anyị ji ewetakarịrị unu ihe ndị si na United Kingdom, ya bụ UK, bụ na ebe ahụ ka anyị nọ. Ya bụ o wee bụrụ ya na ọrụ bụ ihe dị ụkọ n'obodo anyị, ndị be anyị na-ata afụ. Anyị wee na-asị ka anyị nye aka ịfụ na ụfọdụ nwere ọrụ. Anyị wee debe akwụkwọ dị na ya, anyị wee kpọba foonu dị na ya, anyị sibe ana n'imi dị na ya, maka na ụmụ ihe lipta na-arịgharị na-ata kịrịkịrị. Anyị wee nyobie wee nyopuo onye, o wee bụrụ eziokwu na ndị mba United Kingdom fachọrọ ndị health workers, ọ bụrụ sọ ndị dọkịta na nọọsis, nọọ ndị ga-enyekwalụ ndị dọkịta na nọọsis aka. Ma ị nwere experience na health sector, ọ bụrụ nsogbu. Ị gụrọ ihe gbasatara health, ọ bụrụ nsogbu. Faya enye gị training, ya bụ ọzụzụ tọrọ atọ ama ntị aka. Ya bụ fa wee sị na kedu ihe mbụ a ga-eme. Ị ga-enene akwụkwọ maka ịbịa ịlụ ọrụ ahụ. Ị ga-asụnwu ma dee, ị ga-asụ ma dee ma kwupụta onu befa a na-akpọ English, mee nya ọfụma. O nwere grade ị ga-enweta, ọ bụrụ grade ọbụla. Akpọrọ ya B2. Akpọkwala afa ebe unu ga-aga wee nnene ahụ, ya bụ testi ahụ. Ebe ahụ dị na Abuja, ọ dịkwa na Lagos, ọ dịkwa na Port Harcourt. Unu ga-eje wee nene akwụkwọ ahụ test. Emechaa, anyị ga-ewepụtakwere unu afa testi ahụ ya na senta ma adreesị ebe unu ga-aga. Ọnya bụ nke abụọ. A na-asịkwa na vaccination dịkwa na ya, na ị ga-eme vaccination, na ị ga-ewetakwa police report, ya bụ clearance, wetakwa criminal record nke na-egosi na ide etinye aka n'ajọ ife. Iwetakwu ya, ịchịkọtalụfanya. Anyị ma ebe anyị ga-achịli ya chinyefa, fe na-enye anya, fe weta ego ọrụ, fe nye gị contract, fe nye gị visa sponsorship, ya bụ invitation letter. Enyezie ego ụmụ ihe ahụ, ya ka ị ga-achịli wee gabazie ije chọọ visa na embassy. Onwere onye ga-ajụ ya bụ ihe, ama refuse gị. Mana tupu ị gabazie, mgbe ahụ ka ị ga-emezi TB test, ya tuberculosis test. Maka na gịnị? A sị na tuberculosis test na ọ na-eme expire within 6 months. N'ọnya ka iji ga-echetu nwa mgbe nta wee mee ya. Inene akwụkwọ ahụ, ihe eje wee mụọ ọnụ, wetete ma predicted paper maọbụ mụọ obele akwụkwọ revised wee gaba. Ịma nnọkọta maba, maka a na-akwụkwọ obele ụgwọ eji enene ya bụ ule, maka fanọ ebe niile. Ọnọdụ fanọ ebe ahụ, ọ bụrụ na nkịtị. O nwere ihe niile bụ n'efu, nothing is free. Onye nọ ebe ahụ ga supervise gị, vigilate gị, set ya wee mark ya. Ọ bụ mmadụ. Ya bụ ọ chọkwala ego. Ndị British debecha efe ebe niile ahụ, fa chọrọ ego, fa nwekwara ego, mana fa ka na-achọ ego. Ya bụ ọ bụrụ na ụkọ mmadụ ka ọfa, maka na ịbịa n'obodo fafa bụ ndị na-enekọta ahụike anya, na-enekwana ya ọfụma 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 ọfụma. Fa ejiri egwu egwu obere ihe mee mmadụ, ma ụkwụ na-apịa gị arụ, ma afọ na-alụ gị, ma ndị amachara ihe, ma ndị dị nzuzu, ma ndị isi gharịgharị na-eme, ma ndị okenye. A na-enekọtachefe anya ọfụma, ewefa number 1 citizen, ndị a na-enye right niile. Ọfama onye amaragodi akwụkwọ, a na-akụziri ya akwụkwọ, ọ da aghọtacha, fa ewegokwu ya na onwe nsogbu. Ya bụ fancha sochekwe n'ọrụ. A na-enyefa mmadụ ndị ga na-edughelifa, edelufa ihe, akụzilifa extra. Ya edulufa gaa klas, edulufa gaa shopping, edulufa gaa nka. Ma ndị
bụ disebụl ma ndị bụ imbesail ewelụfa nọmba 1 avaluofa na-akwụkwa nfa akatamkpo ego ma ndị na-enetefa. Enwe ike ofu onye asaịnichala ya mmadụ na-agbameto unu afụgo ihe ọlụ jiju fa chọrọ ineglect ndị ahụ, fa chọrọ ime ndị ahụ abandon. Nyanwa ka fa ji wee si na fa ga na-enete ndị befa, fa na-enetekwana na-enetefe oke. Ma ndị mụrụ nwa ịbụ single mother mụọ nwa, fa ga-ekpọtala gị mmadụ ga na-enye gị ọmụgwọ, na-ejeli gị ozi, asụlụ gị akwa, ijeli gị afịa, eneteli gị nwa, akpọnatali ndị gabala akwụkwọ. Unu afụgo ka ọrụ ahụ ji buo ibu. A na-akpọchi ya kiara, a na-akpọ ya health care assistant AC, a na-akpọ ya support worker. Ọnyanwa ka fa na-achọ. Ya bụ ndị be anyị, unu ga-ebidogodi na step 1. A sị na nwayọọ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ. Unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Anyị ji nwayọọ alịpụta maka na akwa ndị be anyị elugo anyị ntị. Ihe megide ndị be anyị megidere anyị, ọ na-emetụta anyị n'obi. Anyị bụ ndị Igbo class world ya na Igbo anyị abịa. Anyị folu ntutu anyị taa sị na ọnụnụ be nwanne ama mgba ọsọ. Anyị ama mgba ọsọ. A sị na onye agha na nwanne ilibe gị cheta nwanne gị. Anyị ama nchizo. Ya bụ onye nụrụ ihe a kesaa anyị. Anyị bụ ndị na-akwalite asụsụ na omenala Igbo. Anyị na-akụzikwa akwụkwọ na Zoom kwa Satọdee na ụka. Asụsụ Igbo bụ ihe anyị na-akụzi kwa Satọdee na ụka. Ya bụ ịmara asụ ịmara ede, nwa ga-amara asụ kpọtịa. O kwesịrị ka ọ sụọ Igbo ma sụọ oyibo sụbiga enye oke. Ndewonu, ka ọ dị na mgbe ọzọ emechaa anyị ga-abịakwa ka emesịa.